Igbo ndị ọma, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ unu akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'oru. Ọ dị mma, papa. Ị maara na ọjị abụghị naanị nri na omenala anyị? Ọjị bụ ndụ. Ọ bụ ụzọ esi eme ka mmụọ na mmadụ dịrị n'otu. Taa, aga m akọrọ unu ihe mere n'obodo Alaike n'oge emume alụmdi na nwunye bụ mgbe otu nwoke a na-akpọ Maazị Anyanwụ zutere ọjị kacha sie ike n'ala Igbo. Chimaobi onye bi na Legọs gụnyere ndị ezinụlọ ya bịara n'ụlọ Maazị Anyanwụ ka o mee ka ebumnuche ya doo anya nke bụ ịkpọrọ ada nke ezinụlọ ahụ ada nna ya dịka nwunye ya. Maazị Anyanwụ na ndị ezinụlọ ya nabatara ha nke ọma. Ọṅụ wee jupụta ebe niile. Ihe oriri na ihe ọṅụṅụ wee na-arị ibe ya elu. Ọjị ahụ jụrụ ịgbawa. Ọjị wee kwuo okwu n'olu dị ike. Ọ bụghị taa, Maazị Anyanwụ.